Igbo ndị ọma na-ege ntị, ekele m ụnụ. Aha m bụ Chidi Igwe, nwanne ụnụ nwoke, onye akụkọ na-adị mma n'ọnụ, onye si na www.igboradio.com ewetara ụnụ akụkọ n'asụsụ Igbo. Na akụkọ nke m ji n'ọnụ taa si n'ala Naijiria wee bịara anyị, ndị otu All Progressives Congress, APC, enweela mmeri ahụrụ anya na steeti Edo. Ndị jiri aha otu All Progressives Congress, APC, zọọ ọkwa onye isi oche na steeti Edo enwetago mmeri n'okpuru ọchịchị asaa e nwere na steeti ahụ. Nke a mere site na ntuliaka nke ndị ụlọọrụ Independent Electoral Commission nke steeti ahụ haziri na nso a. Dịka onyeisi ụlọọrụ Independent Electoral Commission nke steeti Edo bụ Prọfesọ Stanley Orobator siri kwuo, ndị APC nwetara mmeri onyeisi oche okpuru ọchịchị nke Akoko Edo site n'inweta vootu ọnụọgụ ya karịrị 42,000. ADP nwetara naanị vootu 13, ebe SDP nwetara vootu 15. N'okpuru ọchịchị Ovia South West, Destiny Enabulele nke otu APC nwetara vootu karịrị 56,000. ADP nwetara vootu 360, NCP nwetara vootu 9, PPA nwetara vootu 5, ebe ndị PDP nwetara naanị otu vootu. N'okpuru ọchịchị Ovia North East, Ogbemudia Osaze nke otu APC nwetara mmeri site n'inweta vootu karịrị 41,000. ADP nwetara vootu 256, DA nwetara vootu 83, LP nwetara 100 vootu na 57, PDC nwetara vootu 33, PDP nwetara vootu 3, PPA nwetara vootu 26, SDP nwetara vootu 15, NCP nwetara vootu 60, GPN nwetara vootu 46. N'okpuru ọchịchị Ọhụwode, Napoleon Agbama nke otu APC meriri site n'inweta vootu karịrị 32,000. Otu ADP nwetara vootu 83, DA nwetara vootu 52, LP nwetara vootu 55, NCP nwetara vootu 45, PPA nwetara vootu 12, SDP nwetara vootu 8. N'okpuru ọchịchị Owan East, Andrew Osigwe nke otu APC meriri site n'inweta vootu karịrị 34,000. Okpuru ọchịchị gọọmenti ndị ọzọ ebe ndị APC mere nke ọma bụ na Egor yana Owan West. Onye unu nụrụ olu ya n'akụkọ a bụ Chidi Igwe, nwanne unu nwoke, onye akụkọ na-adị mma n'ọnụ, nke si na www.igboradio.com ewetara unu akụkọ n'asụsụ Igbo.